onye ka anyị elekemegani elekpere ọkwame nwanne gị nwoke dat Owerri pikin a na-eje nna kịta ọ gakwara ọfụma amara na m si Chineke anya ga-ekwesị ihere m anyị n'ihi na anyị eji edu anyị eje anyị eji eju anyị kwa ayọ ọfụfụ anyị na mba anyị ihe niile nọcha ya aka kpaka m si anaba agaghị ihe omume anyị ka anyị asụ taa ahụ agba nke mbụ ya ọkwanụ ụwa kembụ ka mma ọha anyị kpọrọ ya n'ihi na anyị eleela ụwa ke gara aga lekwanụ ka ugbu anyị n'ime ya kpebie si ụwa ka ugbu enwe kpọrịarị ụwa kembụ ahụ ma ndị nne na nna anyị hụ nọ ya ụwa ka ahụ ka mma ụwa ka ugbula ka omenala ala bifo m aga ihu m agụọkwala n'otu egwu nwanne anyị nwoke onye ababa nna ụbana nwaeze gụrụ ọchị ụwa lee achịmụwa kembụ ka mma ụwa lee ụwa kembụ ka mma ahụ ụwa kembụ jiri kara ma ọ wụ na ji na-ede nọ mma ahụ okporoko nnu nọ mma ahụ akọmmelu nọ mma ahụ akọkpagwale nọ mma ahụ eberebe japụ nọ mma ahụ agari gabon nọ mma ahụ aja esese nọ mma ahụ ahụ eji azụ ya wụ tọrọ tọrọ ala si okenye arụọ ala ahụ arawuola onwe ya hụ hazio ego nna anyị kpara akpa ụmụ ụwa naja akpọ ya naira hụ na njụka ego anyị naja araga ahụ na mkpa a ụwa lee ashimụwa kembụ ka mma hei echekala m mmanya ụmụaka asị ọnwa agbama ije agụma anyị ga-abịa hụ achụmoru agbamoru a na-agba egwu ọnwa a na-akụ akụkọ ufe agakwanye nọkwa anya asa ha na-akpụ ụga ndị gakwanye nọ na-agbagharị na-akpụ mpụ a na-akpụkwa mana anya na-ele ụwa legakwa ihe niile ahụ ọkpa ihe chijere mana ụwa ka ugbula ka onye ọla nọ na Facebook onye ọla nọ na WhatsApp enwekwa onye chọga ịma ihe gbasara omenala anyị ndeke gara aga ọkpa ihe chijejere achịkwa m ndị ahụ m sekpuola m ilulu Owerri iri izuru ezu ahụkwala m ndeke tụrụ anna agbalị akwala nwaanyị gakwa ịgba ọbara nga ọha anna agbalị alada pụtasị mma jụọ gị ịgbaroro ngwa gị saa gị gbaroro dekwara m otu egwu oro ịgbara oge ahụ oke bifo oro ahụ ịma na anyị ji akọ akụkọ ufe mgbe m akọkwala gị otu akụkọ ufere anyị fere oge mma ahụ elebe ha nke m nọ hit adagide na m uduru hit ka emego ugbu okpomọkụ n'ugbu ya rụwa na tu ekefu ya na-ele akụkọ m ga-akọla gị na ele akụkọ ufe m ga-efeela gị na ele akụkọ ufe m ga-efeela gị na oke m efeela gị akụkọ ufe ala ubi ha mere na ala ubi o ruru otu echi mgbasa amị ya otu echi eruola gafee a bịara n'ime obodo ụnwụ ada enwe mari nọ ndị mmanụ ga iri he niile agwụcha naanị onye eze onye nwere eri enwekwa na onye isi na onye ngwọrọ ị na-ala ahụ ndị anacha anagaghị ime ekpo ole lee na onye isi ele n'ụkwụ ele ụzọ anya o ji ahụ ụzọ jee chọọ ahụ ọ ga-eri ele n'ụkwụ onye ngwọrọ ga-eji gaa jee chọọ ahụ ọ ga-eri onye ngwọrọ na onye isi ezukọ nwa ekpebie si aṅụ ga-eje oshi ala ubi mmanụ nga mụ na jere oshi na wụ ala ubi onye nwaanyị onye eze onye isi akpọ onye ngwọrọ n'azụ nwa na onye ngwọrọ anachije onye isi ụzọ ma ahụ na ọnwa gbaga ime ujishi eru nna ahụ ime ubi onye eze onye isi hụla ala
onye ngwọrọ egburu ji nwa etiga akpa nwohụkwa nga ọka kara ka nwa ghọrọ ọka tiga nwohụ nga ose chara acha nwa ewere ose tiga ọhe nwo megidere nwa acha ihe nwoge iri lakpuo acheru nneshi nwaanyị onye eze na jere ụyọ ya oshi ya jeje wọrọ n'ọka gwuru n'ujiri mma ndị ọga iri ya eze na ezinụlọ ya ala acha enwe ma ahụ ọhụga hei nwaanyị onye eze tima oje nnaje kọọlụ onye eze ha ọhụrụ chi abụọ na onye eze agbama ndị obodo ya shi elu onye jere ime ubi ya degburu ji gburu ede wọrọ ọka ma ose ya niile onye ọla ya shi mgba nwobịa domishi onye ọla ana-adụ ya rụkpala m gburula ji eze ha ọla m chọga elu ụwa ma ahụkwala ya ala nnekede kugbuokwa m iyi afọ kugbuokwa m adụgide n'ahụ dugide achọfọla ele ebe onye isi na onye ngwọrọ ahụ nọ ejegbo onye isi na onye ngwọrọ bịa mazie sens onye ishishi achị nna ya dụọ onye isi afọ a kemma nne ya hụ mụrụ ya ha anya ya abụọ hụhụbekwarala ubi onye eze ha gbara ubi hụ gbuokwa ya n'elu onye isi ọhụ n'ụzọ mbụ ya fụkwana ịhụ ubi onye eze ya hụ o ji sensị mee achị oke nsogbu a na ha adụọla onye ngwọrọ hụ bịa dụọkwanụ anna amara na shi onye isi kwa onye ngwọrọ azụ ụkwụ onye ngwọrọ erughị ala n'ihi na akwọ ya azụ onye ngwọrọ shi ụkwụ ya abụọ hụ gbabekwarala ubi onye eze ha gbara ubi hụ gbuokwa ahụ ịhụ nna shi okwu ya etubu ubi onye eze ma ya zukwade na ha ọwa aka ga ụka ya mana kpa o ji dozie okwu ya eme anafụ ya n'ọnwụ agbara iwe ewe nna agbara ubi eje jide na onye eze gbuo maka onye eze bụ nna ebe ndị niile jụcha nnacha ha nwụọ ọ na-awụ na agbara ubi ri nna ha onye eze iwe ewe na agbara ubi maka ọnwụ ha agbara ubi ele onye eze kugbuo ọkpọ onye eze si nwụọ onye isi na onye ngwọrọ ala is alright ha nna ahụ nna ya ọwụ akọ na uche ama mma akụkọ ahụ m kọrọ na elekikwara ya ngwa m akpụọla gị ilulu owere anyị iri madị mkpọ ịmachi onye akpụlu ilulu kọwala ya hụ ego eji lụọ nne ya furu ọkpọrọ mana achọghị m aga m akọwa ọna gị sọm ngwa kemgbe so m ga-akpụ ha akpa aka eji enyele ya ha ọla onye ọbụla ahụ enidighi ịrịbịa nyoma eziokwu ụha akpa aka ejile ejide ha anaghị cheke ma ejide na gị enidighi ịbịasị ma ọwụ ya ome afọ ime aka ejila ekpuchi n'afọ ime aka ejila ekpuchi n'ọnwa so ihe ndị akpa aka ahụ ha anaghị ahụ na enidighi ịrịbịa jee lema ya anya ugboro abụọ ma ọ wee eziokwu ma ọ hụ eziokwu a sịkwanụ agbaka aka nyụọ mmanyịrị ya etuo ụfụfụ ya wa agbaka aka nyụọ nnọmara mmanyịrị pafu adistin nyụọ ezigboro mmanyịrị ga ahụ ya etuo nnọmara ụfụfụ agbaka aka nyụọ mmanyịrị ya etuo nnọmara ụfụfụ ndị ebe ka ya wụ unity is strength agbaka aka mee ihe eme ya ọsịsọ mefu akwanụ ihe yiri ihe den asị agadi nwaanyị ejila akadola nka egwu ọ mara na-agba agadi nwaanyị ejila akadola nka egwu ọ mara na-agba ya wụ experience ha ahụ ịmara na ya akpọtebe akwa gị ime ujishi chi gị kwuo date na ịma anya ya ị ga-ekwu ya so ha hụ ihe ma achị ha mụrụ amụ ka ha gwọrọ agwọ mmụọ gaa hafụfụ gị ọ na ime gị ọ na in you agadi nwaanyị ejila akadola nka egwu ọ mara na agba chineke nyere nwa aji awọm ga-enye ya mbazụ o ji egwu ya aha ewe ilu ndị owere belivuru ndị owere jikwa ilulu arọ nrọ n'ihi na anyị kwurechi chineke nọ n'ime nsogbu ọwụla nọ na chineke amarana ha ọla chineke nyere gị chineke nye gị nwa nwere isi ike ọ ga-enyekwa gị ụzọ ị ga na-eshi eso nwa ahụ ha ọla chineke nyere gị ọ ga-enyekwa gị ụzọ ị ga-esi afụ ime ya chineke nyere nwa aji awọm ga-enye gị mbazụ o ji egwu ya ya tinye gị aga skuul si gị je gụmakwụkwọ
ma enweghị ego iji akwụ ụgwọ skuul, anya dịla gị nga ahụ ọ ga-ewefu akwala gị ego iji akwụ ụgwọ skuul. Ya Chineke nyere nwa aji awọm ji ga-enye ya mbazụ o ji egwu ya. Oke a ejila anọ n'ụyọ ewu amụọ bụ oke ejila anọ n'ụyọ ewu amụọ bụ asịnụ lekwala nga oke n'ụyọ ewu amụọ bụ lekwala nga oke n'ụyọ ewu amụọ bụ chibekwekwala ha ya wọwa arụ ọwụhe jọgburu onwe ya njọ si oke a ga n'ụyọ si gaa ka ele ha ọjọọ a na-eme ha na-alalu chọrị mma asị akpụọla ọmara ya mara adụọkwa n'ofe ka ya efureti isi n'ọhịa. Ha ewuhe ndị oke ya kwesịrị ịnọ na-eme n'ihi na ndị Owere anyị shikwa ndị Owere anyị shi eleba ha ahụ nwoshi ahụ ekwu nwoke a ekwuokwa na anụhụ anwa amịrị oke ahụ o kwesịrị ikwu kwuo ha ahụ kwufu aya ọha anụshi o kwuola ya na sọ nwata ahụ ya gere ya sọhụkwana ya ahafụ ige so oke a ga n'ụyọ ewu a na-ama ọbụ onenoms ewu gị ma ọ bụ oke a nọrọ ụyọ ya eligha ya ewu enwere onwe ya. So ọwụ ya machịkwa Chineke nyere nwa isi ukwu ga-enye ya olu o ji apa ya. Chineke nyere nwa anyị nnọọ nwa a ere mkpịrịmkpị Chineke ewere isi ukwu pega gị ọ ga-enye gị olu ere sizable ị ga-apa dị isi ọ gaghị inye gị olu rịkpa n'ihi na gị ji olu rịkpa apara isi ukwu olu ga-agbaji isi gị aha adafu ka ị ga-aga. So Chineke nyere nwa isi ukwu ga-enye ya olu o ji apa ya. Ọzọkwa ụgwụ ka mma owuarị mma gaa nwanne gị nọ ụgwụ ọ ga-aka mmasị chi bụ nna na-ahụ onwe nnu nna na-ahụ anụ onwe nnu gị gafeekwa gaa ahụ ya bịkwado nna aga na-ekele bọta naanị anya ahụ ị hụrụ ga amasị nwanne gị nọkwa ya n'ihi na enweghịrị nwanne ashi ozu shimishi enyi ka nwanne ala ụgwọ adụ ọnwụ. So gị nwubekwade nwanne gị nwoke ga-eshi okwa concern ihe gbasara gị. So ụgwụ ka mụọ ka mma nga nọ n'ụbọ kara ọnwụ. So ụgwụ ka mma owuarị mma nwanne gị nwoke ahụ gị na-gbuo ya o wee kegbuo gị naanị gị na gị in the compound. So ha eji shi ụgwụ ka mma owuarị mma. Onye ọbụla wụrụ onye nche nwanne gị then asị ọkpọrọ ka njọ ndị broken si atọlatọ na winch. So ọkpọrọ ka njọ ọwụwa awee ga awee ahụ okpu ejekwala jedu nọrọ ọkpọrọ aya ka njọ bido something bidogodo ebido n'ihi na asị awee ahụ okpu gị bido ya agama chiri werere nda Chineke enye na gị aka. Asị ejila agbala aka ahụ nwa a eze ejila agbala aka ahụ nwa a eze. Enwere ihe ndị kwesịrị ihe ndị ị ga-achọ ime ọwụ ihe ị ga-agba aka eme ejikwa na agbala aka eje ngwa onye eze geche ịhụ nwa eze ị ga-ewe ọkụkọ nye nwa ahụ because anyị nidere anyị bilive ochi eze ga-efu manụ ga-enye ha onye ọkụkọ eze ahụ aga m ifu ha ụcha ihe ndị anyị kwurela n'ụwa kemgbe ugbu a mama akwa mekpa nnuchi ahụga ya. Ọzọ wụkwa nwaanyị mmụọsọ suru nwaanyị otulu ukwu ga-ama ha o mere onwe ya. Mmụọsọ suru nwaanyị otulu ukwu ga-ama ha o mere onwe ya. Enwere onye nkụzi anyị ma anyị na sekọndịrị skuul mgbe ahụ enwere ndị ka ewejila ha aba na ime klaasị a na-akụzi ihe nwa efe echiche nọrọ emekpa o ji sọ nwojichekwa n'ike baa onye nkụzi anyị aghachi mmụọsọ suru nwaanyị otulukwu ga-ama ha o mere onwe ya. Elekwanụ ihe wa ọsọ ahụ ya wee oge ule ezamuru ego ule ezamuru nwa na-arụ ime uyi ule lee ihe nwa na ga na-eme Emeka
nọmba 1 just gbam nọmba 1 Emeka ya ọsọ esula na ama anahụhụ enwe mere onwe nwo na-abịa hụ emughe ọzọ wụkwa asị onye akpụlụ ilulu kọwala ya hụ ego eji lụọ nne ya furu ọkpọrọ onye akpụlụ ilulu kọwala ya hụ ego eji lụọ nne ya furu ọkpọrọ ya wụ ndị nne anyị hụ kwesịrị ịnọ na-akpụla anyị nwa ụmụ ilulu Igbo ndị ma nye eshi na-esodata anyị na-eto anyị a na-awọ ajị ya sodata akpụkwanụ ya eji anyị awọ aya n'ihi na ọhịa ndị nne anyị ha eji agwa anyị ụka Chinua Achebe n'akwụkwọ ya ahụ o dere ọchị ilu ahụwụ mmanụ ndị Igbo eji eri ji lenu ọwa ịgbaghị uru ilulu bara ilulu akama ya anyị agaghị agharafu ya ọwụ ndị Owere anyị ala Owere anyị mara mmụọ ha fụcha akwa shikwa agịshi onye gwara gị si ala Owere amahụ mma ọkpụ ezigbo ụwa nna ma na enwere ihe ndere ri ndị anyị eji eri mma ahụ eberebe ji apụ ịkpa mkpịrị eji eji ọhịa mkpịrị a na-eti mkpịrị ji ya kpaa eberebe anyị bịakwa anyị emegbula ya nwa abacha were ogwe were ihe akanwụ na nnu na ose gwọgbuo ya na-eri ya na ejikwa eji ọhịa ololowi yawa ya ha aka daa a na-epu anyị jikwa eje ọhịa akụ Eprel bịa kpee m ụkwụ na mma ahụ mmiri eji ebido zoma gaa ahụ mmiri zochi ike akụ afọ anyị eje na-akpụ akụ ejikwa eje ọhịa eju mmiri zo ha na-akpa azosa ha n'ala waa gaa ahụ onye ọla akpara ọtanja ya ndị gị para ọwa mpaga akwụọla gị ọwa ya roma ekufu ya akwụọla gị ọwa leela gị ya ọkụ onye ọla para ndị gị para tọọchị apara a na-amụ eju gị mụ ezigbo nkọtọ gị etie chee evuola m ya nkọtọ ndị ka ukwu ya ahụ ọkwa na eju ndị ka eji acha white enwere kpoo ji acha echefuola m aha eji ha arị abụọ aga gị hụ ha n'otu chọma ị ga-ịhụ nwanne ya eju ọcha eji ha arị abụọ aga enwekwara ndị eji eri nlela o pụta ama mma ndị Owere anyị o ji eri nlela pụta ama m si enwere ndị eji eri nlela gbọọ nlela ahụ m nyere gị ejikwa eje ọhịa ọkachi eje ọhịa ero a na-ejekwa ọhịa ọkụ ihe ndị awụcha ha eji mara anyị ihe ndị anyị eji eme mma ahụ eji akpa anyị obiọma n'ihi na anyị ji agba aka eme ihe ndị dịkpa ahụ ala Owere anyị amagbuola onwe ya mma ala Owere anyị dị mma onye chigharị ala Owere anọghị onye ahụ n'ụwa Chineke ndị ala Owere hụkwa nna ya ole Chineke anyị mara mma nnene ọ dị mma ebe ka m ga-achịsama ya na keta ụwa kembụ ka mma nna ahụ na-achị eziokwu ụwa kembụ ka mma n'ihi na anyị mere ọkpụrụ ihe enjoy oge ahụ mana ugbu ihe ndị ahụ alachana development ewetuchana ya mana ọ dịkwa mma kpa anyị si ewefu agaghị akọgala gị ya gaa ndị ke ga ama aga marakwachi enwere ihe ndere kpa efu ara aha m ka ụkwa ha ọwụ Maazị Uchehara Prince Chima inwe ike kpọọ m kanselọ ma ọ ga-akpọ m that Owere pikin gbalịa na-ashịa meseji si m ndị Chineke ga-agọzi gị onye akwụkwanụ m onye ịgọzi gị ọ Chineke ga-ịgọzi gị ya gọziela m gị anyị bụ ọchị na ahụji ama ndewo